ebe niile ka anyị nụrụ na ọ bụ sọ mma na St. Paul's Anglican Church Ọba isi ụlọ Ọba Archdeaconry kasị ime obodo Idemmili South. Nke a bụ nke na-egosi na a na-emerube mmemme ọmụmụ onye nzọpụta bụ nke ndị dịgasị iche iche gbakọrọ na ya bụ ụlọ ụka ka ha wee merube mmemme ịbụ abụ nke akpọrọ 2024 Carol and 9 Lessons. N'oge ahụ agụrụ ihe dịgasị iche iche nke si n'akwụkwọ nsọ ma merubekwa mmemme nke ọtụtụ ndị dịgasị iche iche so iji wee kene Chineke maka afọ ọmụ ya nakwa nchedo ya n'ebe ha nọ. Njideka Okoye nọ ebe ahụ ma wetara anyị ozi. Njide. Mgbe ọ na-ekwu okwu na mkpa ya bụ mmemme dị ka onye Archdeacon nke Ọba Archdeaconry bụkwa nnukwu ụkọchukwu nke ya bụ ụlọ ụka, Venerable Dave Udezika kọwara na mmemme a bụ nnọọ nke dị ọkpụtọrọkpụ dịka ọ na-egosipụta ihe gbasara ọmụmụ Jizọs Kraịst nye ụwa ya nakwa ya bụ ihe ngụpụta nke iteghete nke na-agbakwasị ụkwụ ma na-aga n'usoro na ihe omimi dị na ọmụmụ Jizọs Kraịst. N'okwuchukwu ya ka onye oziọma Reverend Ifeanyi Molokwu mgbe ọ na-ekwu okwu n'isiokwu na-asị ndụ zuru oke mgbe Chineke nọ n'ime ya, chetara ndị mmadụ na oge a nọ n'ime ya bụ nnọọ oge mmadụ kwesịrị ibi ndụ zuru oke a ebe Jizọs Kraịst ga na-achị isi. Mgbe o kwupụtara njirimara na ihe ọ na-ewe mmadụ ibi ndụ zuru oke a na ihe ndị ọzọ, ya bụ emume Carol nakwa 9 Lessons bụ nke a nọ na ya gosipụta ihe ejije maka ọmụmụ onye nzọpụta na ihe ndị ọzọ bụ nnọọ nke ndị mmadụ dị iche iche bịara, nke gụnyere Fada Christmas nke ji onyinye ya dị iche iche wee bịa na ya bụ ụka site na St. Paul's Ọba. Njideka Okoye maka akụkọ ụwa ABS.